Wannan bịa rie ji mmanụ. Ji mmanụ na ụtazị. Nke a bụ ji. Nke a bụ ụtazị. Ifuru ya. Fresh ụtazị. Esi Nigeria wee welata n'obodo oyibo. Ife na-eme adroizi. Chetakwa na ọ bụ Maazi-UC. Ụmụnne m bịa ka anyị dị enyi. Efu ya na nke ikpeazụ a. Today is 12 May 2023. Ya na ka anyị dị enyi abalị. Nri abalị ka anyị na-eri.